Ndị be anyị ekene m unu. Lolo Nneka Chimezie na-ekwu. Achọrọ m iji ohere a kene ụmụ Igbo niile, ọkachasị ndị nọ n'Imo, Abia, Anambra, Enugu, Ebonyi, ka anyị ji wee nọdụ n'ụlọ wee kwanyere ndị be anyị lụrụ anyị agha iji defendi anyị ugwu. Nke a gosiri na ọbụdụ ewu ka egburu n'oge agha, ọbụdụ ọkụkọ ka egburu, na mmadụ ka egburu. Na-ekene unu, obi dị m sọ aṅụrị. Na-ekenekwa ndị nke nọ na social media ji their platforms wee promoto social media nwụrụ ọkụ. Ọtụtụ ihe ndị m na-amaghị amacha mee posto. Obi dị m sọ aṅụrị. Ọtụtụ ka m lelere anya mmiri gbaa m n'anya. Ọtụtụ ka m lelere onye m obi isi ike na olileanya dịrị ndị Igbo. Were ohere a na-ekene unu, masị unu jidenu ka unu ji. Ejikwa m ohere a na-ekele Maazị Nnamdi Kalụ na-asị ya, anyị na-afụ gị, we see you. Anyị fụrụ afụfụ ị na-ata maka ụmụ Igbo. Na-asị gị jisie ike, adakwala mba, ekwekwele ka akọ nwụrụ ya gị anya. Nwa mgbe nta ị ga-apụta. Ịpụta, ana m agwa gị na ụmụ Igbo na-eche gị. Ịpụta, anyị kwenye na your struggle, maka enyochago m struggle gị wee fụ na ihe ị na-azọ bụ ihe dị mma maka ndị Igbo. Ide ebu egbe, ide ebu ugbe. I personally went to the east wee tụlee ihe na-eme n'ala Igbo, wee fụ na ọkwari agha Biafra ka continued in disguise. The Biafran war continued in disguise. Anyị nwa bụ ndị Igbo amarọ, mana ndị anyị na ha na-alụ agha ama wee kpọbata ndị amị wakpo anyị bụ ihe egbe. Nke ahụ ezughị, ha werekwe egbe bunye a militant. Ha abata na South East recruit all criminals, ndị South na ndị South East. Ụmụ anyị ndị na-etigesi aka n'ihe ọjọọ dị iche iche, ma ndị organ harvesting, ma ndị ọgwụ ego, ma ndị ohi, were ha niile wụbatara ya na South East, onye ha a militant to manage, wee na-achụsịsị ụmụ okorobịa anyị ndị nwere ihe ha na-eme. Ịga ihe dịka ọsụ kịta na from Olu to ihe ala, business niile n'ebe ahụ emechisa na all responsible people na-eme business. Isi ọsụ ma ohu na-aga Nnewi, business n'ebe ahụ emechichana. Wee were ndị akpọrọ non-government wunye n'ọhịa. Ha chi kidnap mmadụ, ha kpọrọ ha ga kidnap mmadụ. Ha chi igwu mmadụ ụkọrọ ọgan onye ahụ, ha ga kidnap ụkọrọ ọgan. Wee mee East a crime scene, turn East to a crime scene. Wee mere anyị dịka ohu, wee turn ndị Igbo like slaves. Anyị na-aga n'ụzọ asaịchilisi aka elu, gịnị ka ha emebe ha? But ndị Igbo, ihe na-agba m ume ewu na ihe Naịjirịa na-aghọtaghị, ndị Igbo wu cat with 9 lives. Ka ị na-eme ka Igbo ole ha ka anyị na-eseli, wee na-agwa ụmụ Igbo ka anyị mara ihe. Agha kachasị agha nke anyị na-alụwa agha ime ụlọ. Anyị kwụsaghala agha ime ụlọ, Naịjirịa wee ofe nkufu. The same ndị Igbo hold the whole world na 1967 to 1970. Anyị ka wụkwa ndị Igbo ahụ. Kama na ihe mezi kịta bụ na agha ime ụlọ nọ n'etiti anyị karịziri anyị akarị. Agha anyị na-ebuzi kịta bụ agha ime ụlọ. Ụmụ Igbo wee na-akpọlite ụlọ, onye ọbụla n'ebe ọ nọ tụnye uche, enwe nke ị ga-eme ime ka anyị jikọọ na aka ọnụ, bịakọnata ọnụ, mara na ihe anyị mere onwe anyị. Otu niile si na ha na-erepresent ndị Igbo. Anyị nwere ndị Igbo Lagos, mgbakọ ụmụnna, nzukọ ụmụnna. Anyị nwere ọha na eze. In fact, agụrụ m platform nọ na my phone gota more than 50, and yet ihe na-ebe a na-ebe. Igbo awọọla, ewe adị mmadụ iri na-akwanye nne mana agụụ na Igbo ya. Wee na-agwa unu ime Igbo, anyị menwuru ya. Onye ọbụla hapụga selfishness, onwe m nke na-aba n'akpa, ka anyị gbakọta n'ọnụ wee dọta ihe ọha. Maka na adọta ihe ọha together, a na-ekezi ya oru onye ọbụla ọnụ. Ndewonu.